I am trying to say now is Ojemba, the scientific man, has come to do it in the moon. You see, don't talk say this place in Japan, because you don't know whether we built this Japan in the moon. All you have to believe is say, I am in the moon with my corn. Everything you see here, even the train that is passing is in the moon. We are trying to build a new city in the moon. Hey, I'm a very lucky man, you know. Hey, I've made it. Money. Ojemba, how far? How he dey be? My pikin, oh, how far? How market you? I hope say you there. Oh, Ojemba softly. I hope say you there. Yo, odo you. Ojemba easy. Ojemba, how far? How he dey be? My pikin, oh, how far? How market you? I hope say you there. Oh, Ojemba softly. I hope say you there. Yo, odo you. Ojemba easy. Mama. Ojemba softly, yo. Take 'em jeje. This life, oh, na jeje. Yo. Yo. Ojemba wa yo. Take 'em jeje. This life, oh, na jeje. Yo. Money ya bu mano. Manu dey do money for free. Yo. Money ya bu mano. Manu dey do money for free. Chin. Chimezo kenyim. Kebe kwa ndugu ba. Chine kwa mniga habiolota. Mua. Ama mbiolota. Ka agụ no bịa. Wee bịa gbo moto si agụbushi ndị nọ n'obodo anụ a. Ka maka enube maka nke a Ojemba wetara na obodo oyibo a na-akpọ scientific farming. Mana chikwa yo chido. Echikwa mas no ife nwoke uta n'ọnwa. Ike gwụrụ m. Chido. Imekwa ke kanke. Ife a nwoke a na-eyigharị na nwa na nnukwu ma nwa na etina banya. Chido. Asị na efe mgbochi oyi n'obodo ibo nwa. Na nwa agaghị etibu nwoke a n'obodo. Nwanne m, ihe m na-azụ ka ala hapụ ịpụ ya o. Si na na-alụ ọlụ. Na aka wadoro ka ya. Nwoke aka madara ya. Ngwa kele m bebe gị o. Achakwa m nke m. Ka m bakwa gị bido bebe ihe mechara. Ka m gabakwa. Okay. Ojemba, how far? How he dey be? My pikin, oh, how far? Ken no do. You wetara ihe ọma. Ajụ. Anaghị esisi ọnwụ. Ha? Ndị ya mbọsị bụ ndị osi ọnwụ. Scientific farming. Ha amakwa ihe na-asụ ihe ha aghọta ihe ọnwụ n'ọnwa. Afa eji eje n'ọnwa. Ha? Fukuru. Ebe anwụ na-eti anaghị asị na oyi. Ezigbote oyi na-atụ m ebe a. Ezigbote oyi na-atụ Ojemba. Ama m ihe m ga-eme. Mbọsị ha ga-achọ m ha ma mfụ. Maka achọrọ m igosi ụzọ esi akpa ego. Ofu mkpụrụ akwụkwọ nri a ga-enweta ego eju eviriwa. A na-atapụ ego. Ja kenka won. Nakwa no. Mango nke a ibu a scientific mango nke eji agụ organic. Whatever. Aga m ezi ndị ife m ga-azụta ya. Amara ihe m ji buru Ojemba egwu iro. Ojemba wayo,
take 'em jeje, this life on a jeje. Yo, money ya bu manu they do money poppy. Yo. Ọdụm na-akụ unu bekwara n'ebe a unu hafụ ugbo unu bịawa ebe a ọ gịnị na-emezi Ojemba ịma na ịbụ ezigbote enyi anyị nwoke ka anyị na-ebe ahụ na n'ugbo nke anyị na-arụ ọrụ anyị n'ebe ahụ na-enega anya na-ahụ na ị na-arụsi ọrụ ike mba ka anyị bịa n'ogodu ụdị ọrụ ị na-arụ ka o si wee na-aga ofe ma ya kpata anyị bịa mana Ojemba ikwu gị kiwe eziokwu oge anyị nọ n'ebe a na-ele gị na-arụ n'igwe mba mụ na ọdụm enyi nwoke anyị na-ajụ nwa nsị nwoke yi wesuweta uju ebe niile ọ dị about 4 4 ya yiri n'anyanwụ a asị mba onye amaghị ọ na-eme ya mere anyị ji bịawa sabịa jụọ gị si kedu ihe ị na-egbo Ojemba kụziere anyị ihe a bụ scientific farming ana m eje n'ọnwa na-adọta ike ọ bụrụ na unu nọ ebe a na mma arụgide aja ụkpọrọ a aja kpọrọ nkụ gwupụta mmiri na ya dọrọkwa sno daba hia naanị ihe mbọsị akwụ ka njugode gị ihe a niile ị na-ekwu tupu ị nwee ike ịnweta mmiri n'ime anya ichehụ na isi mgbaka ga-abịa onye ahụ mba nụnụ ihe na-ebute ya bụ ihe anyị yikọsị oyi n'oyi ka ekesi enweta ọgaba na nọ n'ọnwa mgbe ọbụla ị naghị afụ na ya anaghị adaru ana ihe mbịa na-eme ya na oyi bịa nwa obere oge mmiri awapụtawa nsị na osu na-ada ihe ọbụla nchọrọ nebe na ya na ana ka ọ na-arịsịkwa na o nwere ihe ntinyere n'ala ka ụnụ na-afịa tụta ya na-enwe ihe a egwupụta mmiri o nekwanụ mmiri o aja mmiri nne m na-eme na ike si n'ọnwa na-abịa oyi na-ama m mmiri nụnụ nene anụ mmiri ọkwaba ka m siri gwupụta mmiri chọrọ ka ndọ sno anyị esogo gị ọ bụrụ na anyị na-eso gị ọkwa scientific farming onye ka ụnụ na by the time na-eru fik ụnụ afụzi ụdị oyi ga na-atụ ụnụ ọkwa na ya erube fik mba nke a bụ saye ihe o mere na-abịa n'ụlọ ka m gbazi ụlọ okwu ka anyị jiri ebe unu kwetagoro ka a kpazie ka ngosi unu etu esi akpa ngwanụ ka ọ dị o ka ọ sịkwa nụ ihe bụ na nwa ndị ya abịakwute Ojemba ka ọ mụ gosi ya scientific farming ọfụ ụmụ nwaanyị ọ fọrọ ụmụ nwaanyị a ga-enweta ụnụ nche nọ n'obodo a ihe anyị ọrụ n'ugbo taa gbajuru m anya mmiri si na-apụta ị na-ajụ ike bụ mmụọ bedie m na-ajụ mmiri ọ ezigbo mmiri ka Ojemba ọ na-eme anyị abakata bịa echerekwa agụ gị na ọdụm bụ eziokwu mgbe ị lere anya n'ala ọ mmiri ka ị fụrụ ka ọ na ọba mmiri aja ọkpọtọ siri ike etu ahụ ma egwugide mee ihe m mere si na ọnwa wee dọrọ ike wee wepụta mmiri ọya ka m na-agwa unu na ụnụ na-ata afụfụ ebe a ụnụ bịa n'anya nke a ka wobere ihe ịnwa o nwere ihe na-esi n'eluigwe na-ada ọ na-ada ebe a ịfụ ya ọ na-acha ọcha ide iche n'oyi atụwo ole tụrụ m eji ahụ ọ bụ na oyi a na-atụ m ike si n'ọnwa wee na-abịa maka na ọnwa ije n'ọnwa ị na-eyi ihe a na oyi ya oyi egbuo gị ebe a nọ kịta ezigbote oyi na-atụ m ọ ya mere m ji mee mmiri ahụ wee pụta ọ rụbukwa n'onwe m n'ọrụ taa ka m jee ṅụrụ mmiri na mma arụgbu onwe m nchi atakwa m abịa ọrụba ṅụrụ mmiri riri obere nyi Ojemba ewe ole ndị ka m na-afụ Ekwueme Ojemba ole nke unu na ebe eme ebe ka isi apụta esi m n'ụlọ ọrụ na ejere m ọrụ ugbo
ọrụkwa ọrụ ugbo wee kọcha ti enweghị tiri mmanwụ nke bụkwa iti mmanwụ ama na uwe ọka dị egwu anwa na-eti ezigbote oyi na-ama m ebe a nọ kịta oyi n'oyi na-ama ịmakwa na ụdị ọrụ ihe aka ọha anyanwụ na-eti ya na anwụ niile a na-acha ịma na ọkwa ịma na enwere anyanwụ nwa ọnwa ọ bụrụ na m rụgide ha na ruo mgbe ọnwa ji eti efu na aga m eme gịnị aga m akpọ ọnwa oku ọnwa ewetara m ike aha nụnụ ana m eje n'ọnwa na-abata ebe ihe ejekwe nkịta achọrọ m ka nna ruo obe m ka nje zute ike na asịkwa na onye rụtụkwa ya ji azụ ike na be gị na-aga kịta ka eso ije be ije kọwa kenere anyị ịgba anyị kwụrụ scientific family unu achọ n'iso m ọkwa etu akwa ka agụ na ọdụm siri kwere gbanwee obi mgbe afụrụ ka m mere ka mmiri siri na anọ ọkpọrọ wee gbakapụta oge ịkọwachago oli ha mmiri si na ka gaba nke gbakọ ojume anya karịa bụ esi na oyi na-atụ niile na-acha ọ bụrụ na emechaa ya nkọwachara ụnụ ọkwa ihe etu a ka m si kọwara ọdụm na agụ ịkọwachago oli mmiri esi na ana na-agba nụnụ kemgbe ahụ ha esozie na-arụ nke unu sochiri na azụ etu a sị na ihe ọkọ bụ mmiri achọ ụdị ya mba ihe efuru m na-eme ọ ihe ọma ka m nwere bata ka m mee ka ndị ihe mbọsị nweta mmadụ ole na ole ga-eje n'ọnwa jee nọnyetara maka na ọ sọsọ ndị Amerịka Russia ọ ha na ndị Japan ha na-eje n'ọnwa enwe nchekata ya wee sị ka ihe dị n'ije n'ọnwa na m ga-esokere je ewesoro ha wee jee n'ọnwa iruo n'ọnwa ụkwụ ga-ama na-emetụ ha ya na-efe n'elu Chineke mere iruo n'ọnwa gị ga-afụkwa eluigwe ọzọ ebe ahụ ga na-echere iruo n'ọnwa ego bụrụzesọ ị na-afụzi eze ka na ebe mmiri ka tụgoro mbụ ị na-afụzi ihe ọ bụla ịtụ ụtọ ofu mkpụrụ aja n'ọnwa wee bata n'ụwa o nwezikwa ihe ije ezinụlọ ha ama mbụ ogbenye ụwa kwuru ụwa ọ ya ka m jiri jee wee nọzie wee kọbazie wee nweta amamihe eji arụ ya ịgbe ofu mkpụrụ ọkụ ịmụ ya na ọkwụrụ nke a na-eri ofu mkpụrụ ọkụrụ ebe ahụ mba mana ahụ ojizide bụ abụ na nke a na-ekwu bụ scientific ọkụ ọba nke a nọ n'ahịa eke ebe a ịta ya ofu mkpụrụ a ihe a na-ere ofu mkpụrụ bụ $400 biko ya bụ ihe iwu na-abịawara m n'ahụ mana biko gbọdọ ikenere m ego $400 apụta n'ego be anyị oke ebe ị na-aga ọ dị mma ihe mere na ịgbari ihe ọ ya apụta bụ 144,000 naira ngwanezienu ọ bụrụ na anyị nwee nkịta 10 sọsọ ọ na o doghị n'anya na billions ego nde puku nde kwuru nde nyarị mana ị ga-agba ụgbọelu ọrụ onye ọcha si ya na-abụrụzie pilot gị ọ na-akwọ gị na-agagharịzi echi ịda n'ụlọ akwụkwọ eke a na-ebe a na field ebe a na-agbagọ daa n'etiti ebe ahụ ndị mmadụ na-akọ aka n'igwekwe na ya abata ebe ọbụla ụlọ dị anyị ama na ụlọ bịara ụgbọala ị chọrọ ị na-agba ọbụla anyị ruo ebe a na-arụ ọrụ a na unu kweta anyị na-arụsi ọrụ ike mgbe ọbụla ụnụ fụghara na oyi ya mgbago m ihe nne ịma na oruego mgbe m ji eje n'ọnwa ma mgbe m ji akpọtụsi n'ụlọ mgbe m ji eme ihe niile so ọ bụzie na ụlọ bịa mụta maka achọrọ m ịga na m chọrọ ịkpọ mmadụ ncha wee je atrist enwetago m ọdụm na agụ ha na-eje unu na-abụkwara ezie ka ha dike n'ịnọ tinyere m ụwa ma ya bụrụ mmadụ 5 si n'ihe mbọsị jee n'ọnwa ka anyị jee bute ego n'ọnwa efere ọnwa a na-ekwu eruola m ebe ahụ oje mba nya bụ ọnwa gwa anyị mbọsị anyị eje
Uma kwa nini emezi gini? Nnelugodo anya n'ọnụ. Nwoke ihe so wetapụtara ngọngọ. Nke Maazị Bekwe. Ihe a bụrụ egwuregwu kwụsịkwa ya. Egwuregwu ọzọ. Tụfuna m ebe anya ahụ na-eje na nwunye m. Oge njebezie na nsozi oje mgbe ejebe m ọnwa. Okwu ọnwa Ị nọzie n'ebe nwunye m anya ọgwụ ya. Okwu ọnwa obodo. Ka nwa bụ eziokwu mụ na ahụ eje. Afọ gị dị na ndị si ihe mbọsị wee gaa n'ọnwa. Ọ na-ịchọ ịmụkọ na ụmụ pụtara anụ afọ. Etu esi anụ nke Zik na ọbịa wetara obodo a. Anyị eje. Scientific okra. Makwa ego na ofu mkpụrụ. Ibute na nkata ọzọkwa nketa ole ka ị chọrọ inwe na ero? Nkata ọ dị ebe ahụ adị. Scientific nketa na ọdị ya. Ihe eji ebu ya agwa nsogbu. Ebuo m nkata ebuo m ebuzi iri. Ego ya agwa nkwu. Ihe erichakwa ego a. Ihe mbọsị ya mụ na nje. Ihe mbọsị ya mụ na nje. Mba, anyị afọ anyị na-agọta. Ọ bụ ha na-akwụ m etu andị na. O nwere onye na-eyi ụda akwụkwọ Ojemba na-eyi. Ịmọkwa ihe dị ya. Ịtọka na-eyi ya. Mekwa ogbu. Ihe mbọsị ya ma na m jee n'ọnwa. Nke edu ka a na-ekwu ihe nke a. Ije ha n'ọnwa ndị ya iru ebe ahụ ede afa gị. Eruokwara mmadụ iri na ise gara n'ọnwa ahụ. Ọgwụkwọ ihe chọrọ egwu m ọbụkwa unu buru ego na were eje na-achọgharị ụmụ nwaanyị ọ na-ejecha achọ ọnwụ eje ya achọgharị ụmụ nwaanyị dị juru ebe ihe unu emekwa bụ unu bute ego a gwabịa asị m ọkwụrụ na anyị ejekwa ebute chere mụkwara ya ihe m chọrọ ka anyị mee ya bụ igwekwe ebute ihe a unu ewere ego wee dozie obodo ihe dụọ ụzọ ebe niile hapụnụ gọọmenti na onweghị gọọmenti na-emere anyị ka anyị were n'aka anyị dozie obodo ka obodo dị mma rụọ ụzọ rụsasị ihe niile ruo ụlọ ọgwụ dị mma ụmụaka anyị ahụ na-arịa idozi obodo ihe a ya abụzi ihe a na-akpọzi adozi ihe mbọsị a na-akpọzi ya ihe London onye bata na ọmara na ọ bago emesị ya ọkaba eriza Ojemba ụtụtụ echi ọkwa ede nkwadobe n'ọkwa eruola na ọnwa nke ka a na-ekwute ka chebute ụnụ mgbe ụnụ bịaziere ụnụ bịa ya anyị jee n'ọnwa mana ụnụ ya arụsịkwa ọrụ ike o ego dị n'ihe a na-agwa ebukakwa ịma na ị nwere akpịrị ogologo ọ bụrụ maka akpịrị ogologo cheche nenegodi ya nna anyị Bekwe nenegodi ya otu mkpụrụ ọkwụrụ ọ sị na scientific ọkwụrụ ofu mkpụrụ ya kwụ na 144,000 naira. Onye na-akpa afọ ego a ka eke isi na ya dị ego akpara afọ ụlọ ọ na-enwe weta ofu nkata scientific ọkwụrụ kedu onye ego mee ọgwụ ịghọta ọ bụcha na ma aghọta ha kama na ọkwa n'ego a na-akpa achọghị m ịtọ n'ụbịam achọ nke ụbịam na be nna ịchọ isowe Ojemba sobe kama ana m ekwu na ihe esokata ya isi atọghị na mpio isi ahụ tọghị na mpio ije mkpọrọ nwunye gị kpọrọ ụmụ gị Maazị Bekwe orubeghị n'ụdị a ịgakwu na onwe ihe ya eme ka m nso Ojemba jebe n'ọnwa na-adụghị ọ bụ ha nke nwunye ma hapụkwazie ego adịm ejezi ọ bụ ha nọ maka nwunye ma mba ejechara m adịm ejezi Ebi ịma na mgbe ọbụla ị na-ada agwa m na ọ dị nwekwara ihe m chọrọ ịgwa gị nnata ọrụ ike na-agwụ m takwa na anatakwana m ọrụ
afọ na ọtaba ha batara mgbakwanụ ha ha ewetara m ofu ekpema m were na m anara n'ikuku ndụ ebe a anya bụ na ihe ahụ ị chọrọ ikwu ka ghara ịdị ka ọ na-achọ ha mee n'ihe na-agwa m gwa kene m ya nnọọ ka m gari ya taa ndị obodo anyị niile nọ na-amụma amụma ebe ọbụla m gafere a na-amụma ụlọ akwụkwọ anyị niile ụmụ akwụkwọ anyị niile nọ na-amụma amụma ka ya maka akwa anyị nọ na-eyi otu gị anyị na-eyi oge ọkụ na anwụ na-acha na-eyi ya na-aga ya na na-achị m ọchị maka ya so amụọ m ka ya kwụsị iyi kootu ahụ. Ụmụaka na-ekwusi ịma ihe ụmụaka kwuru dị iche n'ihe oke kwuru. Ndị nnukwu mmadụ ma agbọghọbịa niile ụmụ okorobịa ma ndị nne ha niile ma ụmụ akwụkwọ na-achịghị ọchị na-achị m ọchị maka mụnwa na mụ na-eyi akwa na-eyi winter jacket na m na-eyi akwa oyi n'anwụ mana ofu ihe mere na ọ bụ gbasapụ iru ewezina iwe gbasapụ iru ihere mere gị ọ nwanne gị ọ bụrụ na ha sị na m na-aya ara ebe ọ ga-adị njọ ọrụ ugbo m na-arụ ọrụ ugbo m na-akọ abụghị ọrụ ugbo eyi akwa nkịtị akọ ọ bụ afa ka iyi eyiri wee na-arụ ya wee kpọọ ya scientific farming afa ka m ga-eji n'eyi ịma na o tebakwa ha n'aka m batara o rubedụkwakwa n'izu ụka na ọma ha na-ekwu etu a mana o nwere ofu ihe m chọrọ ịgwa gị ọ bụrụ na o ruo ọnwa na-abụ ọnwa na-atọ kwefuru ọnụ ha jiri kwu njọ ha ga-ebido kwube mma n'obodo a ha ya emesịa yọba gị sị gị biko gị gosi ha onye ebe nwanne gị nwoke nọ ha na-ekwu ime ntị ka ị na ihe a na-ekwu ngoda ka oge ya akwụsị iyi akwa ka anyị ka ibe akwa ka ndị ọzọ si n'iyi akwa ebe a ka okwu dị mgbe m ma akwụsịkwa iyi afe abụ ya abụ scientific farming na nkwụsị iyi anya bụ na onwe hazi isi nne ka m gwa gị o nweghị etu m ga-esi kọwara ha ihe m chọrọ ime na ụdị ọrụ ugbo m na-arụ ịfụrụ ya ekwentị ya nji n'aka ọ na-acha ọlaedo enwere ndị na-acha ọcha azụ nke awa ọlaedo enwere ndị na-eji oji nsị ha na ọ na-acha ọlaedo m ga-egosi ha na ọ na-acha ọlaedo ọ bụrụ na m chọọ ịgwa ha sị ha na m na-eje n'ọnwa na-akọ ọrụ ugbo ka a na-akpọ scientific farming aga m eyikwa akwa m ji arụ ya n'ebe ahụ were na-arụkwa ya ebe a ka ha wee ghọta na enwere ihe dị iche isi mgbe m ma na-aga ka nke ndị ọzọ abụghị m ndị ọzọ bụ ndị ọzọ mụnwa bụ Ojemba the Great Farmer scientific one na ihe iyi eme bụ ije ịkwado nri sie nri buputere m nri ka m nọ ya ebe a rie nri abalị hapụ ndị asịrị ha pụba ha kụcha ha ezuru ike ịnụ aha na mbịa chịrị nke a ka ịwụsa bịa wụsa nke a ka m zuru ike ndị obodo nke a biko eme ha mma emeta ha mma ime njọ asị na imekwa arụ nke bụkwa nnọọ na ihe agbasaghara mmadụ ma eburughị onwe ha tụwa ya ebe ahụ ọ dị mma nna aka anyị ọ gịnị na-akpọ tụkụbanụ nkwụ n'ahụ Ojemba ngwa nke a ka a na-akpọ kampai m kpọrọ ụnụ bịa ka anyị rie ṅụọ dịka ndị batara n'ụgbọ Ojemba ụgbọ na-aga aga mkpozi ụnụ abịa na achịcha ọchị o nwere ụdị ọchị ụnụ na-achị achọrọ m ya n'anya ka m gwa gị nke bụ eziokwu bụ na aga m adọrọ ọnwa beti ya n'ala were kpakpando tinye n'ụlọ onye ọbụla ọ na-afụ ụzọ hapụzienụ anyanwụ bụzi onye chọtụkwa iji ihe oro jee ihe mana aga m ewetatara ụnụ ya udu mmiri etu anụ ọ na-ama na-achọ ya achọ
nke kachasị mkpa bụ na m ga-eme ka ihe ndị oyibo na-akpọ snow ya bụ ihe a na-ajụ oyi ka a fụziri m na etu ọ nọ n'oyi na-atụ m nke nwasị na ahụ na-ekpo gị ọkụ ka e wedata ya ka ebe ọbụla na-ajụ oyi ịzọọ ya ụkwụ ọ na-ajụ gị oyi dotu anyanwụ n'obodo a ọ na-eme ọkụ ifuru mgbe m gwuru na mmiri agba ọkpanoje bango mmanya ka ọkwa opi ebe ka hapụ ị na-anya ka nwa ebe a ifuru nsogbu na ya na nsogbu mụ na ya ụjọ ọdụm ka ọ gị ka na-akpọ gekwachi jirikwa onwe gị aka ọkwado ịṅụrụ mmanya ebe a sikwa ebe a pụọ ịchọ ka m nụrụ ebe a ka Ojemba nna m ukwu nọrọ m n'aka nwụọ ọkwado ị chọrọ ịnwụ anwụ gakwa ka nwụọrọ onwe gị hapụ m ka m kpọrọ ọga anyị lawa a mara na nnọọ ihe ahụ a na-akpọ pin koodu m nyere oke ijiri nọcha anyị ncha na-eje n'ọnwa mgbe nwa nna aga n'anya efuru ebe anyị nọ na n'ihe mbọsị a aga m ebi ihe dị iche iche ntụ anyị siri gwa gị ya aga m ebi ebio ọ na-ana ihe mbọsị ka ọ na-akpọtụ egwu eji a gwakwara ha n'ọnwa na o nwere obere obodo na-akpa ike a na-akpọ ihe mbọsị ọkwa agwa ọkwa na ya mara si na-eri na-aṅụ n'afọ Ojemba bịara anyị mmanya ike gaa na-akpọ champagne tọmperi ọdụm agwa ogene ikere ihe ụra biko di anyị anụ ga-ebute aga ọrụ Ojemba ebe a na-ehi ụra Chiekube ọ bụrụkwa na m pụta bịa ihu ụra okpomọkụ dị n'ime ụlọ dị egwu wee sị ka m pụta ebe a nara ikuku a na-ana anya m wee mechie mgbe ngụrụ ndụ gị ịhụ na akụkọ ị na-akọ ngụ ndụ gị ebute kol ebutere wom a na-agwụnye nsị gị aṅụwala ya ọ dịghị ka onye isi anyị ngwa mmanya onye isi iwe kiri ịhụnanya ya akụghị ngo o butere gị ugbu a kele Chukwu na mmanya eburu gị buga gị n'ụzọ ikere onye nwụrụ anwụ agụge ntị m na-agwa ihe m niile na-ekwu onwe nke na-agba gị n'isi m na-agwa na ọ bụrụ mmanya na ekpomọkụ nọ n'ime ụlọ ma m jupụta ebe ka m nara ikuku amarọ nke wụ mmanya nke wụ ahịkpọ ọkụ ihe wụ mmanya ṅụrụ anwụ na-eme gị ha echere m na ịgbara m na ịgago n'ọnwa gị na Ojemba ma ebe ọ bụla nna ukwu nọ ke ya o si na ya nọ n'ọnwa esi na ị nọ n'ọnwa biko gaa bụrụ ụlọ ga-ebute ọrụ aga ọrụ Ojemba ọ bụrụ ebe a ka m mụ gaa were ife anya na ji ya nwaanyị oge ọbụla ị na-agba mbọ Amaka. Uwe na-agbabuchi m obi. Ka ihe ọ kwa maka nwanne anyị nwoke Ojemba. Gịnị mere Ojemba? Ọ bụ nube. Ihe amami ọ na-akpọ ya scientific farming amami ọ sị na na-akpọ ya. Scientific farming. Ele ihe gbasara scientific na ọrụ ugbo ya na anwụ dị ote na-acha. Nwa ka na-akọ nke ahụ.
ifu agbaragbo ife nwoke a na-eyi ya na oke shu ụbọchị ọbụla ọ na-eyi ya nsa na-eme scientific n'obodo anyị kwa. Nne biko rutọpụ ife a karị na achọrọ m ịma ihe a na-akpọ di scientific farming. Ọ bụ eziokwu. Rutọpụ ihe a agụ na-agụ. Isi na anyị nwaanyị chọrọ ịfụ Chiamaka Chiamaka ndị be gị olekwana ihe isi chọọ m bịa na nwaanyị adịkwa na-achọ m abịa ebe ọ gbagojukwara m anya de asị m ka m bịa jụọ gị maka scientific farming nene. Obodo niile na-ekwu scientific farming kedu ihe gbasara scientific na ọrụ ugbo? Ebere ịnụna na ihe a na-ewu ebe niile na m bụzikwa onye na-ewu ebe niile akwa agbara gị gba m batara na enwere ihe njiri bata ngị gwe ndidi ịnụna na afọ nwanne gị nwoke na-ewu ebe niile. Ọdọbụrụ nke dị mma gaa n'iru mana achọ m ka ihe ọbụla mee gị achọ m ka ihe ọbụla mee nwanne m nwoke. Ada mama onwe ihe ga-eme m onwe ihe ga-eme m ihe m nwetara bụ ihe ọma. Chiamaka ka m gwa gị ihe a na-akpọ scientific ọrụ ugbo abụghị ụdị a ụnụ na-eje agụ na mahadum ọ bụrụ ya nke a nụnwa bụ n'ọnwa ịmakwa ọnwa nke anọ n'eluigwe n'ebe a ka m na-eje aka ọrụ n'abata ọ gbagwojuru anya ọ bụ mkpọrọ ụnụ ekwemechi agụ kwemakwa ọdụm ha na-abụso nnu na ndị nke ọzọ ha ka nkụ ụmụ nwoke ka nkụ gbasaa na ozi ọma Ojemba the great scientific farmer gbasaa na ya ụnụ gbasaa ya gbanụ nwoke gbanụ nwaanyị hapụ na ụmụaka ha bịa ka anyị chajebe n'ọnwa ihe maka na enyi si ka ejebe n'ọnwa abụọ ọ ga-abara obodo uru nye anyị ego. Chiamaka ị mara mụ na gị jesia n'ọnwa bata na ị ga na-agba ụgbọelu na-efe efe ụgbọelu ọkwa onye ọcha gara anya onye ọcha ga n'anya imekwara chere na onye ojii ka m etinye ka ije daa nwa echi mba ego ka nkụ ka m gburu ofe ọnụnụ ha kwenye ha nakwa ọkụ ofu mkpụrụ sọsọ esi n'ọnwa weta n'ego ndị oyibo ihe a na-ere ya bụ $400. Ngwa rie n'ego be anyị bụ naira mma ejezi gbaribere onye anyị Igbo ka m kpọọ ya n'ihe eji onye ọbụla ji mara ngwa rie ihe ọ pụtara bụ 144,000 naira. Ngwa gbakọzie mgbe anyị jeziri wee katazuo nketa iri abụọ dọbazie enweghazị na ego na onwe ihe obodo a ji ego eme. Anyị ga-enyere ndị na-enwere efe bịa n'ọnwa aka anyị ga-eme obodo a bụ ihe mbọsọ ọma ezigbo mma. Unu ya akwado ka a gaa n'ikpe echi debezienụ gbasa ozi ọma Ojemba the great farmer the scientific farmer abatago nke na-akọ ugbo n'ọnwa emego gịnị abatago jeenụ gbasa ozi ọma. Ngozi isi na Chiamaka na Ebere bịara gwa gị maka it's about going to the moon. Ị chọrọ ịga n'ọnwa? Achọrọ m ịga n'ọnwa ozugbo. Ịnụkwanụ m enwere anụ m ndị ime ihe mere aga m ekụziri gị ka esi akọ scientific farming etu esi arụ ọrụ a ọkwa ọrụ ndị na-aga n'ọnwa anaghị akọsi ya ike ka nke ndị be anyị na ihe mere bụ anyị kpakpa ite etu a ekụziere m gị scientific farming n'ọnwa ị ga-esokwa ha wee gaa you go follow them go. I make with them. Stay there. Hey. This empty. Which one you want to use? In our knife one one use this one. Oh. I keep the knife now. Snake you know will come because they fear scientific people. No. I'm from moon. I'll go and you know how water? You see? Okay, farm how another farm make I see. Yeah, okay. This one is called analog.
We don't pass this level. This is 14th century and 15th century. I want to teach you scientific farming. Watch me. Go for the hand now. I'm ready to. Oh, what I go to everybody. No, what can I make? No, one more gig on our body. The president, yeah, man. Enough, where? You see how the sun move. This is called scientific. Scientific. Science. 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 Uju, wow, Chineke. Yeah. Hey, I make you see. Nana mana n'ụlọ esi m ikwu nne m wee na-apụta. Asị ka nje fụ nne m ochie wee nabazie n'ụlọ. Ewo, ọ tekwana nji na-achọgharị gị. Anọrọ m ya anụ. Ya nke na-eme n'obodo anyị. Ndị nwa ọgwa ife na-eme n'ụwa, ọ nwere ife na-eme kịta n'obodo anyị. Ya, o, nọzọ ịbịakwa, gị na-emekwa m amalụ. Ọkwa ịma ama da like ụmụ asịrị ya n'ụlọ. Nke a na-agwa nkịta abụla asịrị. Nya ọnwụ bụ ka iso ya ọnụ maka scientific farming Ojemba bụ na Nigeria. Ya, o, ka ga bụkwa scientific farming kwa. Ebere na Amaka na-ebugharị ya n'obodo anyị akịta na-akpagharị. Ụmụ asịrị ahụ. Nne ndị eligo gị. Ụmụazị eligo gị na-aza gị ma na-akpọ scientific farming. Ka bụrụ ihe riri eri. Agwa mụ na Ojemba gago. Anyị emego scientific farming na emego m ya. Maka nwa ahụ ife ọ na-ekwu. Agago m. Obere oge na-aga gaba n'ọnwa. Ka ị gachapụzi n'ọnwa. Mba, na ọdụ njọbanụ m. Ọnwa kwa. Anyị ga-aga n'ọnwa. So echi hapụ njebezie n'ọnwa maka sọsọ m nọ ize n'obodo anyị anọ na-akpagharịzi. Ihe mere na nsogbu adịrọ. Emesịa nnọọ na mgbede anọ ka m bịa na bụnụ ka ịkpọrọ m jee na nke Ojemba. Ka njefekere nwoke a na-akpọ Ojemba fụ ya na-akpọ ka ọ kụziere m maka scientific farming na mụ ya like ka nsoro wee jee n'ọnwa. Ugo na ịbịanụ ka anyị gawanụ. Ka anyị gafịa. Mana ọ ga-adị ka nna n'ụlọ jee nchasị ala. Mana nne ọ nwa ife ị na-eri na-arụ gị ama amakazịkwa gị eziokwu. Ama amakazị gị o mesịa gwa m ife ị na-eme ife. Ama amakazị gị paka alụghị si amụ ka esi mma. Ngwa m ka ọ dị o mesịa na o ka ọ dị. Kedu na ọ dị edi nka? Ahụ gụrụ na ngara ọ na-achọ egwu ọfụ ụmụazị. Scientific gari. Onye mezi na ụmụazị achọ ebe. Obodo niile amụkwa ya ahụ. Kefuru gari ọ na-akpakwa. Mmemmekwa ka mmadụ ncha soro nwa ya. Mụnọ ndị kwetara na ha ga-eje n'ọnwa. Ha jesịa n'ọnwa bata onye ọbụla ahụ aka. Mmụọ amanyekwa mmadụ gari. Ngọ. Na-achọkwa m since ka mmadụ na ịchọzi ịgharịpụ m. Ma na ịma agadi. Onye bekee na-akwa gari a. Ndị na-ejekwa na nwa na nwa gari. Nke a ka a na-akpọ na scientific gari. Ịgba na ọdịnala gari. Scientific gari kwa. Ihe bụ. Onye nwa ya site n'isi ruo n'ọkpa. Ọrịa ọbụla dị gị n'ahụ. Ọgwụ ya. N'ebile maka etu ị nọ gị na ndị enyeto ya. Ndị enyeto. Ebe m na-edebe akpịrị na mma agụrụ ka enye adị enye mmadụ. Gari si n'ọnwa. Ihe mere na ihe enwe ndidi ọ fọrọ mmadụ isii. Ụtọkwu ụmụ abụọ bụ isii. Ozuo ndị na-eje n'ọnwa. Ejebe n'ọnwa. Ijezie iburu gari nke buru tomato ihe ọbụla ọgwụ. Ịkwatazie. Ifu na ihe ekwenye ya mmadụ. Ka o si atọ. Ihe enye ya mmadụ. Ọ kwụsịrị na ọ na-ekwe enyi nwaanyị abịa. Kesikwa n'ebe ọ nọ. Ka nsịkwa na nwoke na-ena m anya ntụ afọ obi adị na mma. Ejizi m iwe mgbe oge mbụ na-abịaba na-atari gari na-aṅụ ya n'ike n'ike. Nka ahụrụ ụbọchị abụọ bara ahụ. Nwanne m nwaanyị. Nne ebe ka ị nọ na anyị na-eche n'oge ka ebe ị nọ. Nne m magịkwa na-arịakwa ahụ. Onye mọsụ obi doziri. Na-ekwe anya o. Ngwa na okenechara m ihe mee ka m gwazie Ojemba ihe na ịga na-abịa taa.
mana ife mere ị ga-agba mbọ bịa echi ka anyị gaa n'ọrụ ka anyị mụrụ scientific farming ahụ ka anyị mụta ya ọfụma ọfụma gbakwa mbọ bịa ahụ ịgharịpụkwara m echi ngwanụ kenechara m ya ngwanụ ka ọ dị ya onye kpọrọ ha gwara unu ọ na-abịa na ndị mmiri dara ahụ gọvanọ nwere ala anya nwa ma agadi uju gasị anụ ọnwa nata weta ihe ụmụ ihe ndị a na-eri nnọọ site n'ọnwa onye nnekwu nne ya ahụ adị ya ọ dịdebe ahụ nwaanyị ka ya bụ ọnwa na-arịa ọtụkwa na ọya abịa echi nọ isi aga n'ọrụ echi odoro anya na ọya ọ dị m aka ọ ga-abịa uju chọrọ ịmụta dat scientific farming na ọ chọrọ iso je n'ọnwa onye achọ iso je n'ọnwa ọkasị na ịkpọrọ nwa abịa ebe a taa ga-adịkwa mma ihe m bụ n'isi a ihe m chọrọ ịtọsịsịrị ya gbasara ọnwa na ihe anyị na-arụ n'ime ọnwa nke bụ scientific farming ntọsịsị ya buputere ya bụ nwa ya aga gbasara m ozi ọma karịsịcha ụnụ ncha anyị abịa echi ngwara ka mbụ na-abịa nnaba ebe dị wetara mmanya mba ka dị ahụ nkịsị n'ọnwa dị enye mmadụ ka m dị mmanya ọ dị maka ọ dị ka m bụ echi Ujunwa ifuru ihe i mere kịta nwa obere ihe i mere ị nwetara ya ị nwere ya na-akpọ 60%. Ya bụ na ị ga-eje wuzi n'ọnwa kpara ego nke gị oge mgbe ị na-eme ya ọnwa na-agwa m na e nwere onye na-akpa ike n'ala ọ na-emetụ m oyi bịa atụ m ezigbote oyi na-atụ m ebe a maka ihe i mere ịmakwa ihe ị ga-enweta irusi ofu mkpụrụ ọkwụrụ ihe a na-ele n'ego ndị Amerịka bụ $400 ofu mkpụrụ ọkwụrụ agbanwee n'ego be anyị ọ bụrụ 144,000 naira ofu mkpụrụ ọ bụzie na Uju anyị butezie nketa 10 ohu 30 40 ịma ha na-enwezi ha iji ego eme ihe enwe ụgbọala nwe ụlọ ịnwerekwa ihe enwe ụgbọelu nụnụ ka anyị jezie bute nke anyị ejidozi be anyị ka ndị obodo niile na-enwe gịnị aṅụrị ọmụnụ na-eme ngọ ọkwa isi eje ịmara ịmụtakwuru ọsịsọ ọnụ nke gị ọredi na-etufu mgbe ịmakwụzi ihe ị ga-eji ego gị mee ikwugozie na ụgbọelu gị ga-adị ịtọ mụa enwere m 10 enwego m enwego hapụ ya n'ọnwa dị hapụrụ ya n'ọnwa wee nọtawanụ etu a gị nwaanyị siri fo gị gwa gị gbasara gị ozi ọma sikwa etu a gbasara ndị ọzọ ụmụaka obodo anyị gbasasịara ha ozi ọma ka ha bịa ka anyị ncha ji ebute ego n'ọnwa gbasa ozi ọma zikwe ha ọfụma gwa ha na Ojemba ji ihe ọma wee bata na anyị chọrọ iji ebute ego n'ọnwa anyị rusie n'ọnwa ebute ego ya ezu obodo niile ngọkwa gbasakwa ozi ọma na-aga n'ihu na-agbasa ozi ọma oyi na-atụ m ka m jee chọọ ihe mma aṅụ ka oyi akwụsịnata na unu mara oyi anaghị atụ ụnụ oyi na-atụ m n'agbanyeghị jeenụ gbasa ozi ọma ka mmemme agba obere ọrụ fọrọ m gawanụ ụkwụ unu mụtara ọfụma taa ngwanụ daanụ ngwa ka arụsie n'ọrụ ike taa onye ọbụla arụsibe ọrụ ike ọkwa aka aja aja bụ ọnụ mmanụ scientific farming kwesịwe na ike ọdụ na agụ ike agwụgwọ nye ụtụtụ anyị bidoro ọrụ mmiri adịrọ ike agwụgwọ achọrọ m ka ilebetakwa okwu anya kemgbe afọ 8 gara aga anyị na-esogharị nwoke a enweghị anyị rụtara ka jigodi nwoke ihe anyị nyere unu na-arụ ọrụ na na-ekwu na na-arụ unu kwụzọ ọsọ ekwuzi unu akpọ m ọnụ ya bịa onye isi hapụgodi ihe onye isi a eji ọrụ ugbo egwu kedu nke bụ anyị na-aga rụọ ọrụ a nwe anyị na-enweta n'aka gị anyị rughana n'ọnwụ ka akwụna Ojemba ana m arụzi
Kwụọ m ụgwọ ka m lụọ. Mụ abịa nzi nye m ego m. Anya masị ihe ị na-eme. Oke, gwagwa m eziokwu kedu ihe ị na-eme? Ị maghị ihe ị na-eme? Ị maghị ihe ị na-eme? Na anyị si ama ihe na-eme. Mba, ọ bụghị anyị n'anya ka m chere ka m kwuo nke bụ eziokwu. O nwere ndị ọcha ha bịara gbuo m chanti na-agwa gị ihe a wee kpọrọ nje n'ọnwa. Anyị wee rụgide ọrụ ebe ahụ. Ewe ha amaghịzi m ihe mere ha ma anyị na-efegharị ịma na ụkwụ mmadụ anaghị eru n'ala. Efegharịgide n'ọnwa wee mekọta wee daa. Na ka m batara wee sị ka mụ na ụnụ na-arụzi ka a mara na m emechakwa jee n'ọnwa. Na etu o siri dị nkịta ama m ihe a na-akọzi. Agụnọdụm. Ojemba alana scientific family anọpụtara anyị. Ndị achọkwara ibu egbuo. Anyị ekwuru na mmiri gbara n'ala soro Ojemba. Scientific family anọpụtara m. Ojemba n'ala. Ọdụm. Scientific family. Ọdụm. Iko kwadrozo. The scientific family. Kwadrozo. Ọdụm scientific family. Scientific family. Afọ chọkwara agụ n'ọdụm njọ. Ojemba ịtọkwa. Isi n'ọnwa daa iziere agụ n'ọdụm. Ha chọrọ ịdọgbu. Egbukwe n'onwe m. Ha na-ana. Ụzọ na Ojemba ngwa. Ojemba, how far? How he dey be? My pikin, how far? How market you? I hope say you. Oh, na kwa no kemgbe 12 o'clock ndị na-arụgbu onwe m n'ọrụ ebe elekere anyị 12. Chiamaka na Ebere na ndị otu ha nwa ha ga-akpọta. Aga m agụrụ ozugbo onwe m ebe a. Scientific. Ana arụ ha bịa ka ntizibere ha dịzị ọnụ ewu. Ebe a ka ị nọ? Nọ na-etụgharị ikike mgbe ni. Akwana m ọrụ ugbo kemgbe ime beni. Arụwana m n'ime beni rụkarụkasịcha ya. Jidekwa n'ebe a na-arụkasị ya. Sị m abịakwa n'ebe a dịtụkwanụ mma. Ya mezie nke m jiri bụrụ Ojemba. Metụkwa scientific ụnụ bịa ka ụnụ mụta ya ọsịsọ. Ebere na ndị otu ya na-abịa. Asị m ka m bịa ka m mụta ya ọsịsọ bifo ha abịazi. Oke iburu ụzọ. Enwere ọ dịghị ọsịsọ nke ị bịara n'ụlọ ụbọchị ekwesịghị ka chifewe. Ị chọrọ ka m gosiba ngwa n'anya ihe abụ scientific. Etu a ka o si aga. Ọ bụrụ ọgụ ana ka etu m si akọ. Ewe nke a bụ nke a na-akpọ nke mgbe gbue ka a na-akọ. Ụdị a na-akọzi na kwefere ọhịa. Efere etu o si aga. Ihe ama na ọ kọchicha n'ihe niile. Ọkwa ifere mere kịta ana niile na ebe akọcha n'anya. Ọ ya bụ scientific ana niile na ebe a kịta. Asị ụrụba na-aga gwuru na-aga. Ekwefere obere ha mere. O ruru n'ukwu nkwụnị. Ọ ya nụ. Ngwa fere n'azụ ebe a. Ka ị na-eme. Emesikwa n'ike o. Ka m na-emekwa nke m. Ọ bụ na Chiamaka ọ bụ na Ebere na ndị otu ya bịa. Ịkụzibere ha nke ị ka mụtara. Ịnụ? Scientific. Ka a na-eme ka ọ na-aga. Ọkwa ịna-eche ekwe chọrọ ịga n'ọnwa. Anyị jije n'ọnwa nụ. Anyị erugo n'ọnwa eruo na ọ bụrụ na a na-aga aga. Anyị erugo n'ọnwa. Ọkwa ịna-eche ekwe chọrọ ịga n'ọnwa. Anyị jije n'ọnwa nụ. Anyị erugo n'ọnwa eruo na ọ bụrụ na a na-aga aga. Anyị erugo n'ọnwa. Scientific. Mana anwụ chakata ebe oyi na-atụgbuzi m atụgbu. Kemgbe elekere anyị 12 ka m nọ ebe a na-abịa. Scientific ndị ike ọkwa ịchọrọ ijeri n'ọnwa. Scientific Okay. What is that? Gịnị mere? Onye dara na mụ? Ife na. Maka gịnị zi? Scientific buku bịa n'ụlọ. Scientific. Ọ gịnị mere mụ? Gịnị mere? Oyi. 1 million isi na oyi na-atụgbu m. Oyi.
Scientific. Na ha chere na nwa eje ojo mba na eje anya na bụrụ ya nka njebo adịma agazi na ọnwụ I'm not going scientific no scientific mba scientific I'm not the scientific again no Shamata my better all of you the one thing no ọnwụ adịma agazi hey scientific yo mba ko hey arụchamu